Maazị Egwuegu, nke ka ị chere kpatara na ala Igbo ụmụ nwanyị a na-ese ekete ihe na ezinụlọ ha, naanị ụmụ nwoke nwere ike iketa ihe niile mpa ha nwere, pụta ụmụ nwanyị a na-eketa ọgụgodi mma ofu ha na-eketa? Ya bụ ajụjụ o rikwuru ọnụ, ya bụ ajụjụ okenye na-aza, mana m ga-ekwu ọtụtụ ihe ndị mụnwa ama chere mere o ji dị otu ahụ. Abịa na omenala Igbo, ihe awụ otu o siri dịrị kemgbe gboo. Ekewe ihe na ezinụlọ, ọwụ ụmụ nwoke ndị amụrụ n'ezinụlọ bụ ndị na-eketa ihe, ọ bụghị na ụmụ nwaanyị na-eketa. Ụmụ nwaanyị na-eketa ekwe mgbe ụfọdụ, n'ihi na nne na nna, nne ma ọ bụ nna nwere ike were ofu ala nye nwa ya nwaanyị nke ọ hụrụ n'anya nke ukwuu. Enwere ụfọdụ ndị nne na nna na-eme ya otu ahụ, mana wụ na ezinụlọ niile, n'ihi na ezinụlọ ọbụla nwere otu ọ dị. Enwere ezinụlọ ebe a ga-eme ya pụtawa okwu ma ọ pụtawa ọgụ na mgba, nwee ebe ya pụtawa okwu ọgụ na mgba, ma mgbe ụfọdụ ya pụwara nke nwaanyị e nyere ya na ụmụ nwoke ndị a mụrụ na ezinụlọ okwu. Mana ịmana n'ala Igbo, o doro anya na ịmana a na-atụ nwaanyị ọbụla anya ịlụ di. Nwaanyị e nyere ala be nna ya aga nọ be di ya, shibe di ya, hapụ be di ya bịa be nna ya bịa kọwaa ọrụ ugbo. N'omenala Igbo ma n'ala Igbo niile, o doro anya na nwaanyị ọbụla ga-ahapụ be nna ya lụọ di ebe ọzọ. Ọ ya mere eji enweghị ihe ọbụla a na-ekenyere nwaanyị ma ekewe ihe. Ọ ya mere o ji bụrụ sọ ụmụ nwoke, n'ihi na emechaa ụmụ nwoke ga-anọ wee lekọtawakwa obi nna ha. A ga-ekenye ha ihe a ga-eji wee nyere ndụ aka wee na-akọ ugbo, n'ihi na ịma oge gboo ọwụ ịkọ ugbo na ime ọtụtụ ọrụ ugbo dị iche iche ka eji wee mara anyị n'ala Igbo. Ọ ya mere ụfọdụ ụmụ nwaanyị ji enwe ihe ha na-eketa, n'ihi na ha lụkwa di ha gabe di ha ketekwara ihe na be nna ya, ya garuzie be di ya, ya esoro di ya wee doziwa akụ. Ọ ya mere eji akpọ ụfọdụ ụmụ nwaanyị odozi akụ, akpọ ụfọdụ oriakụ. So I bịara idozi akụ. Ọ bịara idozi akụ. Okay, ihe chọrọ ịkọwa na that anyị wabụ ụmụ nwaanyị, o nweghị uru anyị bara na family, na anyị just mụta anyị ka anyị just bịa lụọ di ka alụpụkwa anyị, amụta anyị alụpụ anyị, because anụta anyị ga-esi bata na family ihe niile anyị na-eme just idozi that. Why can't we inherit? Ị ghọtara ajụjụ? Aghọtara m ajụjụ. Uru na ya abaghị uru na the family. Enweghị mgbe m kwuwe na ụnụ abaghị uru na ezinụlọ, ụnụ aghọtaghịkwa ihe m kwuge. Okay. Kama ịma na abịa na omenala Igbo, na ezinụlọ ọbụla, ọwụ nwoke wụ onye isi ezinụlọ. Dịka isi kwuo, nọpụtara na enweghị uru ụnụ bara na ezinụlọ. Ịma na ekwuru m mbụ na nwaanyị ọbụla ga-alụ di wee lawa be di ya. Ọ ya na-eme abịa na ezinụlọ ọbụla, ihe ọbụla mere na asị ga-akpọ ọpara. Ọ bụ ọpara abịa na omenala Igbo, n'ala Igbo niile. Ka m kọtụtụ gị ebe a, nke ịsọ ihe ọbụla mere na ka a ga-akpọ ọpara. So what if na nwaanyị pụ ụzọ, nke nwoke na amụrụ ụmụ nwaanyị 5, nke nwoke wụ nke ikpeazụ? So anụta ga-esi hapụ ndị nke nwaanyị togorole nke akpọ nke ọpara. Ndị ọsị na-ajụ osocha na otu esi eme na omenala. O so na otu esi eme na omenala Igbo, n'ihi na nwoke ma nna ya ma nna anọghị ya, ọ nwoke bụ onye isi ezinụlọ. Nke ọbụla ya bụ nwoke gbara ha na ọ ya na-eme. Enwere ọtụtụ obodo ndị ga-ahụ mgbe ụfọdụ igwe mmụọ, ya bụrụ na obodo igwe ha anaghị agagharị si na kindred ruo na kindred ọzọ. Enwere sọm igwe wụ na ofu ezinụlọ ka ọ nọ, ya bụ igwe mmụọ, nwa ya nwoke awụrụ onye ọzọ a ga-echi igwe. Ọ ya na-eme gị hụ na otu ụdị obodo ahụ igwe mmụọ, ya bụrụ na nwa ha mpere mpe, a ga-agba nwa ha nkịtị ya eto echie ya igwe. Ka ihe m ji ekwu nke a bụ, abịa na ya bụ ezinụlọ ebe ụmụ nwaanyị tọrọ ụmụ nwaanyị 5 ma ọ gịnị tọrọ ofu nwoke nke bụ ọkpara ha, ọ nke nwoke ahụ ka a ga-akpọkwa ka ọ nọrọ ebe ahụ mgbe a na-ekwu ihe ọbụla na-ekwu, ọ nke nwoke ahụ ekwu okwu. N'ihi na ka ihe ji ekwu, ịma na emere elu emere ala, ụmụ nwaanyị ga-alụkwa di wee pụọ lụpụ na ya bụ ezinụlọ. Emechaa ihe niile a na-eme, ọkwa nwoke ga-anọrọ ya. Ọ ya mere o ji wụrụ nwoke ga-apụta wee kwuo ihe na-eme, n'ihi na nwaanyị aga-apụta wee kwuo ihe na-eme na eru echi ya hapụ ebe ahụ wee lawa be di ya. Ya bụ nwoke a nọrọ nga ahụ wee hụwa isi ihe onye ọzọ kwutere. Ọ ya na-eme o ji abụ nwoke na
ekwu ihe na-emenụ n'ala Igbo na ọtụtụ ezinụlọ. Ihe ụmụ nwaanyị na-eme ịkwado ọwụ na enweghị uru n'ọbara. Ịma na oge Igbo site n'akwụkwọ nsọ oge ekere Ivu akwa ihe Chineke kere ya wụ ka ọ kwadowe Adam. Ọ wụkwa otu ahụ ka ọ dị mana gị lee ya na omenala Igbo, mana agbanyeghị na ụfọdụ ndị na-abịazi n'ụbọchị taa ụfọdụ ụmụ nwaanyị jizi feminism na ọtụtụ ihe ndị ọzọ dị iche iche na-ekwuzi wee na-achụ ihe a na-enweghị uru dị na ya, mana ha ma nke wụ eziokwu. Ọ dị ka aghọtago m ikwu bata enwekwara m ajụjụ ọzọ biko ewekwala iwe. So ọ sịkwanụ na dị nna onwe ha ọmụta ha nwoke ihe ọ mụrụ ụmụ nwaanyị 5 ka anyị sị na ọ mụrụ ụmụ nwaanyị 5. So anụtụ a ga-esi eme ya, a ga-enyezi ụmụ nwaanyị ndị agha dị akụ na ụba nke ọ na-amụtazi nwoke ka a ga-eburu the property gaa nye another family, a ga-eburu ya gawa be di ya. Aghọtara m ebe isi abịaga. Ile anya ị ga-afụ na oge gboo ụfọdụ ndị mpa maọbụ ndị okenye na-alụ ụmụ nwaanyị abụọ. Ka ihe na-akpata nke ọ na-eme ụfọdụ ha lụọ nke isi mba ahụ mụọ mụtara ha nwoke, ha lụọ nke abụọ ahụ nwere ike mụta nwoke. Ọ ya na-eme ụfọdụ ndị enwere ike ịnọrọ na vileji oge gboo, ịbịa asị na nwaanyị a enwere ọtụtụ ụmụ nwaanyị ndị na vileji ị na-amaghị di ha, ya wụrụ na ọ nwaanyị lụtara ha, enwere ike ya wụ na di nwaanyị ahụ nwụọna ya lụta nwaanyị ọzọ. Ụmụ okorobịa maọbụ ụfọdụ ndị na vileji ga-amazi onye nke ga na-abịa na-atụwa ya ime. Ya bụ na atụwa ya ime, nwa ọbụla ọ mụtara bụ na ezinụlọ ahụ ya ma ga-anọchi anya ezinụlọ ahụ. Ọ ya ji eme eji achọ nwoke nke ukwuu ka nwoke nwee ike nọchite anya ezinụlọ. Ụfọdụ ezinụlọ na-emekwa ya wụrụ ma ọgọdị na ya o mechakwara ihe a niile, nke nwoke mechaa akpọta ọlụọ nwaanyị lụọ nke mbụ lụọ nke abụọ lụọ nke atọ, nwaanyị apụta anụtụ a ga-esi eme nwoke apụta ha. O nwere that scenario, ịlụọ nke mbụ lụọ nke enwere ngahe ndị dị otu ahụ na-adịkwa. Ụfọdụ ngahe ndị dị otu ahụ na-adị. Ụfọdụ ndị na-abịa ha ewere nwa nwanne ha nwoke nke ha tọrọ maọbụ nke tọrọ ha were ya mere nwa nke ha. Enwezi otu ha siri apụ echi ya bụ nwa ahụ ewerezi oke nke ha nwa wee lekọtawa ya. Ama m ghọtara ihe m kwugo. Ebe ụfọdụ na-emekwa n'ụwụ since ha mụrụ ụmụ nwaanyị ngohiri nne, ebe ụmụ ha ndị ahụ lụchaa di ya ma ha na nwanne mpa ha dị na mma ma ọ gị ha hapụzara ha ya bụ akụ. Enwekwa ndị nke na-esi ebe di ha na-abịakwa akọ ya bụ ọrụ ọhịa mpa ha ketere, enweghị onye ga-abịa nara ha. Ụfọdụ ọhụ nwa ga-emezi ya otu ha si chọọ, n'ihi na ime elu umeala ma ịmụtaghị nwoke a ga-amakwa otu esi eme ya. But ihe ị chọrọ ịkọwa na ihe niile ebe a niile na-ala ndị ọ na ụmụ nwaanyị a ga-ekere ekweretị. Ya pụtara na ụmụ nwaanyị a ga-ekere ekwe ya, n'ihi na ị ga-ahapụ be di gị bịa na Irene ya na were ego ya lawa. Ị nwere ike ire ya ma gị chere ya, nwaonye si gị erele ya. Ị nwere ike ire ya ma gị chere ya, nwaonye si gị erele ya. Wow, thank you so much. Daalụ.